ndị Igbo bụ ọha haziri onwe ha nke ọma dịka ha nwere otu dị iche iche. Ha nwere otu ndị nna, nwee otu ndị nne, nwee otu ndị ntoro, nweekwe otu ụmụ nwanyị. Otu ọbụla nwere ihe ha na-arụ iji kwalite obodo. Otu ụmụ nwanyị adịka mkpa maka na ha na-eweta udo na mmepe obodo ma na-akwalitekwa ezinụlọ. Nke a mere ka ọ dị mkpa ịkwalite otu ụmụ nwanyị. Ọ bụ ya mere ezi nwaada mara mma nke ọma a na-akpọ Eziada Ifeoma Nwadike jiri ziwe nke ọ kpọrọ Ọgbakọ Umunwanyi Igbo Worldwide. Ọgbakọ Umunwanyi Igbo Worldwide na-eme ka nkwenye na ejirimara ndị Igbo pụta ìhè. Ọ bụ otu zuru ụwa ọnụ dịka ụmụ nwanyị Igbo nọ n'obodo dị iche iche nọ n'ime ya. Eziada Ifeoma Nwadike bụ onye mepere ma bụrụkwa onye isi ya n'ụwa dum. Ebe Maazị Kasmia Uche Ezimakọ, onye a na-eto Cash, bụ onye so kewapụta ya bụ ọgbakọ. Ọ bụkwa nna ukwu nke mbụ nyere ọgbakọ a nke a na-akpọ Patron n'asụsụ Bekee. Ebe Nwaada Cecilia Obilom bụ nne ukwu nke mbụ n'ụwa dum nke bụ First Global Patron. Onye ọzọ bụ Chief Francis A. Ọnụọha Ọhazurume, onye bụ Global Grand Patron Ọgbakọ Umunwanyi Igbo Worldwide nke Imo Steeti. Onye ọzọ ga-abụkwa Ambassador Dr. S.N. Okeke, former Ambassador Global Grand Patron Anambra State. Ugbu a Ọgbakọ Umunwanyi Igbo Worldwide ejikere na ikewapụta ma ziwe ngalaba ha nke Imo Steeti. Nke a ga-akpọtụ n'ụbọchị 31 nke ọnwa Disemba 2022 nke bụ 31st Disemba 2022. Ebe ahụ ka a ga-egosipụtakwa ma chọọ ha mma bụ ndị patron na ndị metron ha. Onye ọzọ a ga-egosipụtakwa bụ onye ndu ngalaba steeti Imo bụ Eziada Esther Ozurigbo. Ihe gboro ọkpụrụkpụ n'ụbọchị ahụ bụ ntụkọta ego nke a na-akpọ fundraising n'okwu Bekee maka iwu Igbo Historical Village. Ọ bụkwa n'ime Igbo Historical Village a ka a gakwa enwe ebe ọgbakọ ụmụaka nke a na-akpọ Children's Community Center. A ga-enyekwa ntụrụ ugo yawa award nye ụmụ Igbo ndị megoro ezi ihe n'ala Igbo dịka LN Mmaduchim Chioma Teresa, Lọlụ Cecilia Obilom, Eziada Ifeoma Ọpara, onye bụ nne ukwu ha nke mbụ ya bụ First Metron n'Imo, Chief Emeka Diiwe, National President Association of Igbo Town Hall Meetings. Ọ bụ ya bụ Advisor for Traditional History and Relations nke ndị Ọgbakọ Umunwanyi Igbo. Maazị Oko Emmanuel Onyeka, Okwuluọra ndị Igbo niile, onye bụ Project Facilitator nke Igbo Historical Village ndị Ọgbakọ Umunwanyi Igbo na-arụ na ndị ọzọ. A ga-echikwa echichi nye otu nwaada Imo mara mma nke ọma bụ Nwaada Chiemerie Nwadike, onye a ga-echi mkpụrụ mma ala Igbo gburugburu. Ebe ọ ga-akpọtụ bụ na Hotel Flex Spivat Road, Owerri, Imo Steeti. Oge ọ ga-ebido bụ na 12:10 nke ehihie. Ọbịa pụrụ iche n'ụbọchị ahụ na mmemme ahụ bụ aka chịburu steeti Imo bụ His Excellency Chief Achike Udenwa Ọnwa. Royal Father of the Day ga-abụ His Royal Majesty Eze Okeke, onye bụ eze ndị eze n'Imo Steeti. N'ebe onye eze ga-anọchite anya ndị eze si Anambra Steeti ga-abụ His Royal Majesty Eze Afam Umezuoke. Onye isi ile ọbịa nke bụ Chief Host bụ aka na-achị Imo Steeti nke bụ His Excellency Senator Hope Uzodimma. Ebe nne ọha n'ụbọchị ahụ nke bụ Mother of the Day bụ nwunye aka na-achị Imo Steeti bụ Her Excellency Barrister Chioma Uzodimma. Ndị Imo pụtanụ n'igwe dịka Ọgbakọ Umunwanyi Igbo Worldwide na-akpọ unu oku n'ụbọchị ahụ.